Alpha, you say you don't have many years learn this work? 9 years from Lagos. You be a Yoruba person? Nah. Ndi bwana zwe kwe amwe anything no. Like this boy na you na kwe na kwe 9 years na site mko bia. Come time to tell you. Hey, what is your name? Elijah Shegun. Elijah Gin. Dubai na jina atwol. Nengu aba na. Carpenter come from 9 years. More is 20 years, or 25 years, or 30 years. I was a expert. You see, girl? How many years you there now? 15. More 10 years. You see, girl? More 10 years. Nga pụta na agwa gị sị gị follow ihe needed na Nigeria or basic education, primary, secondary, stop. Go and learn a handwork or go and learn a skill. If I would only the survival means any other thing in a general university in Nigeria, apart from me actually study a doctor, or actually be a lecturer, or actually be a teacher, you're just wasting your time. Or bonation I go out when actually travel abroad, fine. When I pay for I go for Nigeria and they actually on Nigeria, one if you need a basic education. If you only study on Nigeria with theater practice, if I be useless, you are just wasting your time. That be useless. I'm not going to the truth. You could put nearby before. But look at this guy get out from 9 years ago or where more ever. So before this guy get out now, about to 20 years. The can't remember for my game one book graduate in Nigeria. Me Bulgarian fire at training again pro again. Do you understand me? Every year na university by na graduate na apụta usually I know when you get family criminalities to were ya every day na Nigeria ka ebe dollar na ari you don't know because na ndị gụrụ akwụkwọ adị enweta ọrụ ị na-aghọta ndị gụrụ akwụkwọ adị enweta ọrụ so it's better that in etu ị nọ kịta now ijecha akwụkwọ bata go and learn a skill jee mụọ ọrụ aka ife abụ the only survival means na Nigeria. And you will take good over abroad, all work out will sustain you. Now, I'm going to the truth. That's why I will protect it. If I buy another device, it could be free. If I can give more case, Anya motor, more case, Anya for lifter, more case, get more plumbing, get more carpenter, and I will get more work, I get more bapping. Because nobody you bubble if then an aqua even as of money. Do you understand me? I believe then an aqua. Ihe nwere ike isave gị n'obodo oyibo. Go and learn a skill. Apart from this guy now, today now so many Nigerians get so many ndị Igbo kịta onwezi onye na-ekwe depend down eje amụ ọrụ ma ọ wụrụ ịmụ welder ma ọ wụrụ ije mụ POP ma ọ wụrụ ije mụ plumbing ma ọ wụrụ ije mụ carpenter ma ọ wụrụ ije mụ electrician ma ọ wụrụ ije mụ mechanic. A lot of us kịta onye ọbụla na-ebugharị kọmputa ịchọrọ inweta ego ịchọrọ inweta ata nke echi akwa gị nwa ga-regret ghọtago. Because time ga-agbagote oge ọ ga-abụ ihe niile a na-agwa ekete ya na-eme ozi mana ibido kịta n'oge that's why ya mpụtara na m agwa gị ịmụta nwa guide ya nwa gị properly maka ọ bụ na ị guide nwa gị properly society Nigeria ga-akpọdoro gị nwa gị isi n'ala ọgwa ka ọla m n'ọnụ nwanne m kedu ife m na-akọwalụ gị ebe a go and learn a skill ịbụ nwoke ịbụ nwaanyị jee mụọ ọrụ aka nwanne m emesịa